ọdịma agwa m na ewe nwafọ Igbo kara aka nwafọ Igbo ma ihe na-emeta ihe nke ọma. Ọ bụ onye ọkwa nka n'ụzọ pụrụ iche nke a na-akpọ injinia. Ọ ma ihe gụọ akwụkwọ n'ụzọ pụrụ iche. Chineke wee gozie ya wee were amamihe wee jaa ya mma. Ọ bụkwa onye ndọrọndọrọ ọchịchị. Onye m na-ekwu maka ya, o so nata ndọrọndọrọ ọchịchị n'oge azọrọ ọkwa ndọrọndọrọ ọchịchị nke ọ zọrọ n'ime otu ndọrọndọrọ Fresh. Ọ zọrọ ọkwa ịnọchite anya Lagos West na ụlọ iwu ezumezu nke Nigeria bụ Senate. Ka nke a gasịrị n'afọ 2011 ọ pụtakwara dịka onye zọrọ ọkwa ọchịchị n'otu ndọrọndọrọ ọchịchị Action Alliance dịka onye isi Nigeria. Ana m ekwu maka onye nze, ihe ọ na-eme karịrị akarị. Ọ bụ injinia, ọ bụ onye nze, o chiri echichi wee ma mma nwoke mara ihe, obi wee sie ya ike. Injinia Chief Martin Onovo ka m na-ekwu maka ya. Biko kenere anyị ndị Igbo. Anyị Igbo ndị ọma, biko anyị ji obi ọma na-ekene unu n'aha Chineke. Anyị ekene unu. Ọdịma injinia Martin Onovo, injinia Martin Onovo, Chief Injinia Martin Onovo bụ onye ndọrọndọrọ ọchịchị pụrụ iche zọrọ ọkwa isi ala n'otu ndọrọndọrọ ọchịchị Action Alliance. Mana anyị gara n'ụlọ ikpe. Ị gara n'ụlọ ikpe? Anyị gara n'ụlọ ikpe. Ọ ya banye. Mana uche Chukwu ga-eme maka ihe ọjọọ ọbụla a na-eme n'ụwa. Ogologo oge ndị ọcha na-achị ọchịchị nchụ o mechara ha ala. Ogologo oge a na-ere mma na-ere o mechara nke ahụ taa. Ya bụ ihe ọjọọ niile na-emecha ọla. Ọ dị mma. Onye anyị na-anakọrọ ugbo bụ Chief Injinia Martin Onovo, onye zọrọ ọkwa ndọrọndọrọ ọchịchị nke isi ala Nigeria n'afọ 2011 a. Anyị na-anakọrọ ugbo na-agwa ya ka nke o si mee ka ha si n'ụlọ ikpe, mana nke a bụ ọ ka na n'ụlọ ikpe. Ụlọ ikpe kọwasịzi anyị ka na-akwụkwọ anyị ka o si mee, maka na efe gburugburu n'ụlọ ikpe si hapụzieli ya ndị ụlọ ikpe ka ha mezie nke a. Mana n'okwu anyị kpọmkwem, isiokwu anyị bụ ọnọdụ ndị Igbo na oge ndọrọndọrọ ọchịchị na-abịa abịa. Enwere ndị ga na-ekiri anyị ugbu a gasị ebe ndị Igbo kwekọtara na ọ bụ afọ 2015 na-abịa abịa ka ndị Igbo kwesịrị ịpụta zọọ ọkwa. Gịnị mere gị bụ nwafọ Igbo bụ Chief Martin Onovo ji pụtazie? A ga-eche na bịara imebiri ha ọnọdụ ha. Ọ bụghị eziokwu, enweghị ebe ndị Igbo nọkọtara kwekọrịta sị na ha ga-apụta na ahụ 2015. O meghị eme. Nke mbụ bụ na ndị Igbo pụtara ịzọ ọkwa onye isi ala n'aha bụ ahọ 2011. Anyị dịbụ ise wee pụta. Ofu onye prọfesọ emechaa gbara. Anyị dịbụ ịnọ wee zọọ ya. Ọnya bụ ihe mere n'eziokwu, maka ihe na-eme bụ na dịka m kwuru eziokwu na nwa anwụ n'obodo anyị bụ Naijiria mere obodo anyị ji na-ala azụ. Ile anya ihe niile dị obodo anyị mebiri emebi, maka eziokwu ka mmadụ n'obodo ji aga n'ihu. Ihe ndị a na-ekwu abụghị eziokwu. Ndị Igbo niile kwekọrịta mpụta na a ga-atụnyere m, edekwa ya ede n'akwụkwọ, ekwukwe ya n'ihe onyonyo TV, ekwukwe ya n'ihe ji agbasa ozi redio. Ha niile kwekọrịtasị mpụta ka zochie ya ike. Adụrụ ga-ama na ihe anyị na-azọ abụghị ihe ndị Igbo. Yes, anyị bụ ndị Igbo, mana ihe na-azọ n'oge a bụ ọchịchị dịka niile otu dịka ọhaneze kwadoro onye nze. Ọ bụghị eziokwu. E nwere ndị nọ n'ọhaneze kwadoro Jonathan. O eziokwu. Nwekwe ndị nọ n'ọhaneze debere ede n'akwụkwọ bụ ndị isi na otu ọhaneze dị iche n'iche na mpaghara Naijiria niile kwuo na ọ bụ ihe ekwekọrịtara. Ya bụ e nwere ndị kwere na Jonathan, nwekwe ndị kwere na ndị ọzọ. Ọ bụ ọsọsọ mụ na Jonathan ka ndị mmadụ kwere. Ị na-ekwuzi na ịdị n'otu a ndị Igbo, onye ọbụla kwenyere na kemgbe ndị Igbo bidoro dọba ndọrọndọrọ ọchịchị na nke a emere n'afọ 2011 bụ nke mbụ ndị Igbo ji ofu obi. Ọ bụghị eziokwu. Ihe mere bụ e nwere ihe anyị ma mere n'eziokwu, mana isi anyị kọwaa ka o si mee o weta ihe gosiri na o mere otu ahụ. Anyị enwechaghị ike iweta ya, mana onye ọbụla madata e nwere ndị riri ngarị. Onye ọbụla ma nke ahụ ka a ghara ịkpọ mmadụ ahụ ka e wee ghara isi ọ na ebe erie ya ego ole ka e nyere ya, kedu ụzọ esi nye ya na ajụjụ ndị ahụ enweghị isi. Ama na e nwere ndị riri ngarị.
and echefukwere na enwekwere oge ndị Igbo dowere otu ndọrọndọrọ si na ọ ga-abụ otu nke ha ga-eji ọzọta ihe ruru ha dịka abụọ Ojukwu abụrụ onye isi ya bụ Ojukwu kwuru si na bido oge Chineke kere mmadụ na ndọrọndọrọ ihe gbasara ọchịchị ndọrọndọrọ anaghị enye ya mmadụ enye a na-azọ ya azọ ndị onye ya bụ ndị gụrụ akwụkwọ gụtara n'akwụkwọ mana na ya bụ Ojukwu na-ekwu eziokwu na ihe gbasara ndọrọndọrọ a na-azọ ya azọ onye zọta ya ojidesi anaghị ewere ya nye mmadụ nya ụmụ Igbo ndị na-ekwu na a ga-emecha were ihe anya ya ekwute ihe maka enwe ụbọchị a ga-emecha were ihe anya ya anyị ga-azọ ihe a anyị na ibe anyị akwado ọfụma anyị azọ anyị merie jide ya were kwenụcha pie orukwe na ego o si ruo ibe anyị maka ile anya ịhụ na oge emeburu ihe ndọrọndọrọ nke mbụ bụ First Republic ọ bụghị onye Igbo chiri ọ tọfọgọla chiri ga eme nke Igbo ọ chagara iche sọsọ oge onye Igbo nọgụ n'afọ ọnwa isii bụ iro isi nke a bụ ọnụ ndọrọndọrọ nke a bụ ndị ọchịchị ndị oji egbachi so nke a bụ ndọrọndọrọ nya bụ enwere ọtụtụ ihe a na-ekwu mana n'ụlọ mgbasa ozi na-abụghị eziokwu onye ka anyị na-achọ ikwu ndị Igbo ndị ntorobịa Igbo ihe nke bụ eziokwu pụtara kwuo na ọ ga-achị maka na obodo Naijiria niile maka ihe na-ekwu abụghị maka ichi obodo Naijiria niile chọrọ onye ntorobịa na-ekwu eziokwu mana ihe a na-eme n'ọchịchị esogho na-ezugbo ocha na-ezu ugbo n'obodo Naijiria onye ka eji wee bechaa ya wepụta si m ga-asoro zọrọ anyị abịa ịzọ ya ha eji ewepụ aha ya n'ụzọ ekwesịghị ekwesị n'ụzọ iwu gosiri na ihe na-eme n'obodo a adịghị mma enwe ndị ga na-ekiri anyị ugbu a sị na ihe iji pụta maka na oge m na-emepe agwa m na nke pụtara na mpaghara Lagos na Lagos West dịka onye ga-azọ ọkwa Senate anọchite anya ndị Lagos West na ụlọ iwu ịpụtakwara ugbu a na ịzọ ọchị a ga-asị na ihe na-akwadobe bụ maka afọ 2015 dịka nwafọ Igbo n'oge a ka Naijiria ma ọ bụ Igbo niile kwekọrịta n'oge nke ha na ihe na-eme ugbu a bụ nkwadobe ọ bụghị eziokwu anyị adịghị nkwadobe anyị bịara ịzọ ọchịchị and onye ọbụla na-ekwu ụdị ihe ahụ ga-agbanata ihe anyị na-eme abụghị egwuregwu ihe anyị na-eme bụ ụzọ a ga-esi chi obodo gaa n'ihu ka anyị na-ekwu ka mụ na gị na-ebe ugbu a na-ekwu ndọrọndọrọ ụfọdụ ndị amaghị mkpa ndọrọndọrọ bara n'obodo ka anyị na-ekwu ugbu a egwudoro ndị ochie anaghị ndị ntọrị anaghị ụzọ adịghị mma ndị niile na-achị achị na-abịa eje obodo Igbo na-eje enweta ọgwụ ahụike maka ụlọ ahụike nke dị n'obodo anyị adịchaghị mma otu anyị nọ mmadụ niile na-ego ihe na-enye ọkụ nke ha a na-akpọ jeneretọ oyibo ka a wee na-enye nwunye ọkụ maka ọkụ adịghị n'obodo nya ụfọdụ na-akpọ ụmụ ha jee obodo ọzọ agụ akwụkwọ ụfọdụ na-akpọ ụmụ ha eje obodo oyibo ma obodo Ghana ma Togo obodo adịghị mma mmadụ niile mana obodo adịghị mma ya bụ anyị na-ekwu ihe a ka anyị ghara ime ya ka ọ dị ka ihe ụmụaka bụ ihe egwuregwu ịma na akwụkwọ ndị mba n'ụwa niile dere n'ahọ gara aga kwuru na ndụ mmadụ ga-ebi na Naịjirịa ogologo ndụ mmadụ ga-ebi na Naịjirịa ga-abụ ahọ 48 ya bụ life expectancy 48.4 years 48 years ihe ọkwa ihe ọma ọ maka ajọ ihe niile juru n'obodo na-abịakwu mmadụ ma ndị anaghị edobe iwu ma ndị ntọ ma ajọ ụzọ ma ndị ga-anwụ na ihe mberede okporo ụzọ ọ gwụrụ ajọ ihe juru n'obodo ya bụ anyị bịa ihe ndọrọndọrọ ọchịchị ka ndị mmadụ ghara ibi anyị nọọ ihe egwuregwu abịa na ihe egwuregwu ọ dị mma ọ bụrụ na ihe egwuregwu ka anyị wezie ya n'eziokwu ikwuru okwu si na Igbo niile rụpụtara otu ndọrọndọrọ kwesịrị ịnọ na anyị na-atụ anya ịkwesịrị ịpụta n'otu ndọrọndọrọ dịka apụga ebe ọ bụ nke otu ndị Igbo kwekọrịtara dịka otu nke ndị Igbo gịnị meziri iji jezie na ebido na fresh bazie na Action Alliance ifugonu na ịghọta ihe
ọkwa gịwa bidoro bịa kwuo na ndị Igbo niile si ka atụnyere onye na-achị achị ugbu a bụ onye nọ na ọnụọkwa n'otu abga onye isi mbịa maka ihe nwere ka o si mee ihe niile emeghe na ofu ụbọchị. O nwere oge ndị Igbo pụtara ekwekọrịta si ka edowe otu ndọrọ ndọrọ bụ abga ka ndị Igbo nwegoro ebe ha ga-agbadosi okwu ike bụ nke ha ka e wee za na-achọ ndị ọzọ. Ewepụta Ojukwu oge ala ọ bụrụ onye isi ọ dọkwa na akwụkwọ onye isi ala. M na onwe m so oge ahụ eso m tụnyere ya wee bịa hụ na ihe na-eme ndị be anyị emekwa anyị ọzọ. Ndị be anyị ejesoro ndị ebe ọzọ bịa gwa otu ndọrọ ndọrọ abga mgbe okwu ya bụrụ n'oge gara aga n'ọsọsọ otu mpaghara na mpaghara ise dị n'ala Igbo bụ Anambra ka anya babga na-achị. Ị kwesịkwara ịma na tupu ya babga abata n'ọchịchị ebe ahụ ha jigoro ụzọ wuruwuru kwapụ ha tikwe ya bụ ndị na-achị achị ya rụzie ka eji ere ụlọ ikpe ndị ụlọ ikpe abịa kwuo si ọgwa ya babga kwesịrị ịchị. Ya bụ ihe a na-ekwu ị ga-agwọta ka o si mee ha niile emeghe n'ofu ụbọchị. So ka anyị kwụziri na ya bụ mkpekọrịta ndị Igbo kwekọrịta mmadụ niile anaghị eso ụzọ anyị achọwazie n'ụzọ ọzọ onye ọbụla jewezie n'ụzọ ka ya bụ mana ihe ọ